What led to the Aba women riots during the colonial era was a rebellion against the British government in the year 1928 to 1930 over indirect rule and also warrant chief and double taxation against the women. Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, ekele m unu. Ihe bụ akụkọ ọgbụgba ama ihe ụmụ nwaanyị anyị gabigara oge ndị British batara na be anyị, oge ha mebichara ekumeku in the year 1914, establish the mantle of their leadership, having demolished the Igbo political leadership and instituted the warrant chief and give them affair to collect a tax on men. Oge ha bidoro na-anaka ụtụ isi na ụmụ nwoke anyị, hafuna na ego ha na-anata adịghị enough, they started to impose taxation on the women. Oge ha ka ekete kwefuru ike, oge ha ka ụmụ nwaanyị jụrụ sị na ha ama nkwu ụtụ isi, oge ha ka ha megide ka ha na-eme ọgbakọ na-ekwu okwu ihe banyere ụtụ isi a. Oge ha nwanyere ụwa Oleka Okpor Nana Mark emere ụwa ụkwara ndị na-elekọta kọmuniti dị oge anya. Oge ahụ onye isi na-anakọta ụtụ isi warrant chief megini bịakwa ka abịa nara ụmụ nwaanyị ụtụ isi, mana ha bụ ụmụ nwaanyị jụrụ ajụ wee confront ya si ya na ha bụ nwaanyị ama ekwukwanụ ụtụ isi ọbụla. Oge ahụ ọ kọntaktị ya the Logduga administration, ha wee bịa megini busoro ụmụ nwaanyị ha. On the process of that, ha buru ụmụ nwaanyị na-abụ nke bụ ihe kpalitere ụmụ nwaanyị iwe na ọnwa n'obi. Ha bido megini mewe ngagharị nke iwe, were palm front na-show the sign across the neighboring village. Oge ahụ imere omume ụmụ nwaanyị dị iche iche ebe dị iche iche bido megini mewe ngagharị nke iwe. Ha ga-confront kwana the British administrator wee gwa ya si ya na anyị nwabụ ụmụ nwaanyị ama nnabata ịtụ ụtụ isi, and secondly na-ekwesị ka emebie ihe a na-akpọ warrant chief. On the process of that, ndị ọchịchị n'oge ahụ megini zipụ ndị agha, nke bụ na ndị agha bịara megini gbuo ụmụ nwaanyị karịrị 50, merụkwana ọtụtụ ụmụ nwaanyị karịrị 50 arụ na ọtụtụ ihe n'ihe ndị ọzọ. Mana na emechara ihe eri niile, emechara ha kwenye n'ebe ụmụ nwaanyị anyị je. Onye kpata na the system of indirect rule and warrant chief and double taxation mechiri oge nke ha. Ya bụ ihe ndị British gọọmenti ama nchefunata na ndụ ya about the Aba women riot in the year 1928 to 1930. Ndewo nwanne nwoke, ama na o doro gị anya, ọ gbagwojuo gị anya, deelu nye n'ozi edemede ma tụsakwara m ozi a. Aka mbụ nwanne gị bụ Maazị UC. Cheta na ndị be anyị si na ọ bụrụ na ikwu amarọ ibe ezie. Ụmụnne m, ndemen.